Ana m anabata unu ndị enyi m na GCK kwa ụbọchị. Anyị na-eleba anya na Kraịst na ịchịisi ya. Kraịst bụ onye a mụrụ ihe dịka 2000 gara aga n'etiti obodo nke na-enweghị ihe gbasara ya, na-enweghịkwa n'aha. Mana a mụrụ ya n'aka nne na nna ndị na-amaghị ama, ndị na-enweghị ihe ọbụla a ga-eji gụọ ha na mmadụ, bụ onye ibere n'ebe a na-azụ anụ. Ma Kraịst bụ onye na-etolite, bụrụ onye na-achị isi, bụrụ onye na-emetụta ndụ ndị mmadụ, bụrụkwa onye a maara aha ya. Ya mere ihe dịka 2000 ugbu a, ọ bụrụla onye a maara aha ya, bụrụ onye na-emetụta ndụ ndị mmadụ n'akụkụ ndọrọ ndọrọ ọchịchị na omenala na ndụ obodo na n'ọnọdụ niile dị iche iche. Ma gịnị ka nke a pụtara n'ime ndụ gị iche isi na ọnọdụ dị etu a? Taa anyị na-eleba anya na nke a dịka anyị na-ege ntị ihe onye ozi nke Chineke bụ Dr. W.F. Kumuyi ga-agwa anyị site n'ozi ya. Akwụkwọ ndị Kọrint nke mbụ isi 15 amaokwu 57. Ekele dịrị Chineke onye na-enye anyị mmeri oge niile ịchị isi site n'aka onye nwe anyị Jizọs Kraịst. Ọ na-ekele Chineke. Ọ bụrụ na ikele Chineke na ndụ gị maka ịchị isi nke na-abịa, lee mgbidi Jeriko na-eguzo. Ndị a dị ka gasị na mgbidi Jeriko na-aga imeri ha, mana ha agagharịa gaa nke abụọ. Ha gaa mgbe mgbidi a nọ na-eguzo, ha wee tie mkpu nke ọṅụ na inye Chineke ekele. Mgbidi Jeriko wee daa. Mgbe ọ na-asị ekele dịrị Chineke, mgbe ọrịa kansa ka nọ n'ebe ahụ ga-ekele Chineke, mgbe ikpu isi aka nọ n'ebe ahụ ga-ekele Chineke, mgbe ahụ mkpọnwụ a nọ n'ebe ahụ ga-ekele Chineke, mgbe ọ dị ka agadi na ihe kpọrọ oke na gị na mmeri gị nọ n'ebe ahụ gaa na-ekele Chineke. Mgbe anyị ga-akpọ ememe ikpeazụ, mgbidi Jeriko gị niile ga-ada. Ekele dịrị Chineke onye na-enye anyị mmeri, onye na-eme ka anyị meribiga oke na ịchị isi site n'aka onye nwe anyị Jizọs Kraịst. Na akwụkwọ ndị ikpe isi 5 amaokwu 13, akwụkwọ ndị ikpe isi 15 amaokwu nke 13, wee mee ya onye nke fọrọnụ ka o nwee ịchị isi n'ebe ndị a niile nọ, n'ebe ike niile nọ, n'ebe ịchị isi niile nọ. O mere ya onye nke fọrọnụ ka o nwee ịchị isi n'etiti ndị mmadụ. Onye nwe anyị mere mụ ka m nwee ịchị isi n'ebe ndị dị ukwuu nọ. Onye iro a na-apụghị imeri na ndị a na-apụghị imeri na ndụ gị n'abalị a, onye nwe anyị ga-eme gị ka ị nwee ịchị isi. Onye nwe anyị ga-eme m ka m nwee ịchị isi. Kraịst abịawo. Ọ bịawo ka onye anyị ịchị isi. Ọ bịawo ka o wetara anyị mmeri n'ebe mmehie nọ, mmeri n'ebe onye iro a dị ike na ndụ gị dị, mmeri n'ebe ekwensu na onye aghụghọ a nọ, onye ọjọọ a. Ọ ga-ewetara gị mmeri nke ime, mmeri nke mpụta ihe, mmeri gbaa gburugburu ebe niile. Onye nwe anyị abịawo inye anyị n'abalị a. Ị gaghị atụfu ya. Nzọpụta gị ọ gaghị agabiga gị. Ọgwụgwọ nsọ gị ọ gaghị aganarị gị. Nnapụta gị ọ gaghị aganarị gị. Ihe ọwụlawụ, akụkụ ọwụlawụ nke ndụ gị nke ị chọrọ ịchị isi, ịchọrọ ịchị isi ga-abịa n'otu ntabi anya. Ịchị isi nke ime gị, ịchị isi ga-abịa n'otu oge. Ọ na-abịa n'ụzọ gị n'abalị a. Onye nwe anyị ga-ewezuga anya mmiri gị niile. Ihe ọbụla nke bịara na-eripịa ndụ gị, ihe ọbụla na-emegide ndụ gị, onye nwe anyị ga-ewezuga ihe niile n'aha Jizọs. Dịka anyị nụtara ozi ya, ọ dị ụzọ ihe atọ nke pụtara ihe. Na nke mbụ, Kraịst wetara anyị ịchị isi n'ebe ike niile dị n'elu dị. Dịka Kraịst nwụrụ si n'ọnwụ bilie, ya mere na Kraịst bụ onye chịrị isi n'ebe ike niile nke dị n'elu dị. N'ihi nke a, dịka anyị na-ekwere na ya,
o nyere anyị ike dịka ndị nnọchite anya na ndị odube na ndị na-ejere ya ozi na anyị na-achị isi n'ebe ike niile nke ịchị isi dị. Ya mere ọ dịghị ike ọbụla ọzọ nke pụrụ imegide maọbụ nke pụrụ ịkwatu maọbụ nke pụrụ iguziri onye ọbụla nke kwere ekwe dịka anyị na-anọ n'okpuru ya na dịka anyị na-esoro ya ugbu a bụrụ ndị a gbapụtara. Ya mere na ọ dịghị ụzọ ọbụla maọbụ ọnọdụ ọbụla bụ ike ọbụla nke pụrụ imeri anyị, n'ihi na Kraịst enyewe anyị ike ahụ dịka o kwuru sị na ya enyewe anyị ike ịga ebe niile zụọ agwọ na akpị ụkwụ. Ya mere na ihe ndị a niile apụghị imeri anyị ọzọ. Anyị na-abụzi ndị na-achị isi ma dosa ha n'okpuru anyị ugbu a. Na nke abụọ, Kraịst enyewe anyị ike ịchị isi n'ebe ndị dị ike nọ. Ndị dị ike n'ụwa, ndị dị ike n'ihe gbasara ndọrọndọrọ ọchịchị, ndị dị ike nke na-azọgide mmadụ ụkwụ maọbụ merie mmadụ. Mana ebe ndị dị etu a nọ dịka Kraịst bụ onye nyere anyị ike ugbu a dịka ndị kwere ekwe. Ya mere anyị nwere ike ma chi isi n'ebe ha nọ. Ha apụghịkwa ịbụ ndị na-azọgide anyị ụzọ. Ọ dịghịkwa amamihe maọbụ nghọta maọbụ ihe ọmụma ọbụla nke anyị na-apụghị maọbụ nke anyị na-enweghị ihe mmasị gbasara ya, n'ihi gịnị? Dịka Kraịst nyere anyị ike, anyị ga-abụzi ndị nọ n'elu, ha niile bụ ndị nọ n'okpuru. Ndị a niile dịka ha dị ike n'ụwa n'ihe gbasara ihe akụ na ụba, ndọrọndọrọ ọchịchị na ihe mmetụta na ọnọdụ obodo, ha niile bụ ndị nọ n'okpuru anyị ugbu a. Na anyị onwe anyị dịka ndị kwere eke ga-abụzi ndị na-achị isi n'ebe ha nọ, na ihe ndị a niile na ndị a niile nọ n'ọnọdụ a niile na aha ọbụla niile ga-abụzi nke nọ n'okpuru anyị. Na nke atọ, Kraịst enyewe anyị ike ka anyị chịa isi n'ebe anụ arụ dị. Dịka anyị bụ ndị a gbapụtara, na dịka anyị bụ ndị a zọpụtara, na dịka anyị bụ ndị emere ka anyị nwere onwe anyị, ya mere anyị nwere iche isi n'ebe anụ arụ, omume na akparamagwa na ọnọdụ nchepụta na echiche obi niile. Ma otu ihe bụ nke kachasị mkpa. Ajụjụ bụ nke a: ị nwere iche isi n'ebe mmehie nọ? Akparamagwa ọjọọ, ọchịchọ ọjọọ na omume ọjọọ na nchepụta ọjọọ na nchụso ọjọọ niile nke na-adịghị enye Chineke otuto. N'ọnọdụ ihe ndị a niile, ya mere na nke a pụrụ ịbụ ihe na-adọtakwa gị n'agha, chọọ ka ị bụrụ onye nọ n'okpuru ọzọ ebe Kraịst na-ewetara iche isi ya. Otu ihe bụ ihe dị mkpa na nke a. Ya mere na ị ga-abịakwute Kraịst n'ọnọdụ ịnabata àjà a chụrụ n'ihi gị, n'ọnọdụ nchegharị na iji onwe gị nyefechasịa, na ịbịa n'ekpere na ịrịọ arịrịọ ka ị bụrụ onye a zọpụtara ma bụrụ onye a napụtara ma bụrụ onye a kụjisiri iyi agba niile nke anụ arụ nke na-enye mmehie ike ịbụ ihe na-achị isi n'ebe nọ. Ọ bụrụ na ị chọrọ ime nke a ugbu a, ọ dị otu ntakịrị ekpere nke dị oke mkpa na ị ghaghị ime. Ma ntakịrị ekpere a bụ nke a: na ị ga-asị, Jizọs, abịakwute m gị, eji m onwe m nyefee n'aka gị. Abụrụla m onye nọ ma mmehie na-achị isi n'ime ndụ m, ma ugbu a ana m arịọ, bịa tijie ịyagba nke mmehie, mee ka m nwere onwe m, ka m chịa isi n'ebe anụ ahụ na mmehie nọ, ka m bụrụ onye a na-adịghịkwa ahụta na akparamagwa ọjọọ, ka m bụrụkwa onye adịghị ahụta na omume ọjọọ, ka m bụrụkwa onye na-adịghị ahụta n'ọnọdụ ịnọ n'okpuru, bụrụ onye mmehie na-achị isi na ndụ ya. Ọ bụrụ na ime nke a na oge dị ugbu a, ị ga-abụ onye a napụta, ma ị ga-enwe ọṅụ nke nzọpụta na ozuzu oke nke àjà ahụ Kraịst chụrụ n'ihi gị. Edịrị gị onye nwe anyị, kwere ike nke ị ga-eji bie ndụ ọhụụ n'ime Kraịst. Onye nwe anyị ga-enye gị nna anyị n'aha Jizọs, onye nzọpụta anyị na onye nwe anyị, onye nwụrụ n'ihi anyị n'obe Kalvarị. Anyị na-abịa na-ekwenyere nkwa nke ị nyeworo ka arabụ onye ọla na-abịakwute gị na nchegharị, ị ga-achụpụ ya n'ezi. Anyị na-arịọ onye nwe anyị ka arabụ ndị abịaworo iwere mmehie ha nye gị, gbaghara ha n'aha Jizọs. Wezuga amamikpe, wezuga omume ikpe, nye ha ike ibi ndụ ọhụụ n'aha Jizọs. Wezuga amamikpe a, nye ha udo nke obi na mmeri n'ebe ihe ọjọọ niile nke mgbe gara aga dị. Anyị na-ekele gị onye nwe anyị, na-ekele gị. Amaara m na ịzawo ka ha nwee owuwe anya nke nzọpụta gị ugbu a n'aha Jizọs. Ka anyị tie mmem dara ụda.
tụkwasị aka gị n'ebe ị nwere nsogbu a. Ihe ọbụla ọwụ ọrịa, nsogbu, ihe mgbu, ha ga-agbafu. Nna anyị, n'aha Jizọs, anyị na-ekele gị onye nwe anyị maka ihe ị na-eme na ihe ị tụrụ atụmatụ ime na ihe ị kwere anyị na nkwa ime. Anyị na-arịọ onye nwe anyị na ị ga-emetụ ndụ niile ugbu a n'aha Jizọs. Gosipụta ike gị ugbu a, gosipụta ịchị isi gị, gosipụta ịchị isi gị n'ebe nrịanrịa nọ, n'ebe ekwensu nọ, n'ebe ihe ọjọọ niile dị n'aha Jizọs. Ana m ekpe onye nwe anyị, ebe nwere nrịanrịa ka e nwee ahụike, ebe nwere ihe mbibi, Chineke rụghachi ọzọ n'akụkụ niile nke ndụ ha, n'akụkụ niile nke arụ ha n'aha Jizọs. Onye nwe anyị, ana m ekpe na ị ga-ewezuga aka nke ekwensu pụọ na-arụ onye ọbụla nọ n'ebe a, pụọ n'ezinụlọ ha, pụọ na ndụ ha n'aha Jizọs. N'ebe a, na ndị nọ n'igwe eji ezi ozi, n'ebe ọbụla ha nọ na gbaa gburugburu ndị nọ n'igwe ozi, ebe niile gosipụta ike gị, bibie ọrụ niile nke ekwensu. Ana m ekpe onye nwe anyị, anya niile kpuru isi mepee ya ugbu a n'aha Jizọs. Ndị niile ntị chiri na ndị dara ogbu, mepee ya n'aha Jizọs. Ndị niile dara ngwụrọ ma ọ bụ n'ọnwụ nke na-ata ha n'ụkwụ, ma ọ nsogbu mere ha agala ije iguzo n'ụkwụ ha, ka ike gị bịakwasị ha ugbu a n'aha Jizọs. Ana m ekpe nye ihe ọla zara aza ma nke kansa, ebe ọla nọ ugbu a, ka a gwọọ ha n'aha Jizọs. Onye nwaanyị, ana m ekpe ihe ọbụla wụ nsogbu, ihe mgbu, nrịanrịa, ihe ọbụla wụ aha ya, ha ga-ada n'aha nke onye nwaanyị Jizọs. Ịchị isi gbaa gburugburu ebe niile, nnapụta ebe niile, ihe rịba ama ebe niile nye mmadụ niile. Ana m arịọ onye nwaanyị n'aka ịkpa, n'etiti, n'aka nri, gbaa gburugburu, mee ka ọgwụgwọ nsọ gị pụta ìhè. Anyị na-ekele gị onye nwaanyị n'ihi na anyị ma na ịzawo, n'ihi na anyị kpere n'aha Jizọs. Amen. Onye nwaanyị emezuwe ya n'aha Jizọs. Nwalee onwe gị ugbu a, ị ga-ahụ ihe ịrịba ama nke ọgwụgwọ nsọ na nnapụta na ndụ gị. Ọ nọ n'ebe ahụ. N'ezie, Chineke nwere ezi izu ọma na atụmatụ banyere ndụ gị, nke ọṅụ na udo na obi ụtọ nke ị ga-enweta, and ọ ga-eme ka ị soro n'ime ya n'oge na-adịghị anya. Anyị na-ekele gị maka inye anyị na mgbasa oziọma zuru ụwa niile ọnụ, mgbasa oziọma GCK nke ụbọchị taa. Anyị mana ozi emetụtawo ndụ gị, ozi a bụrụwo ngozi nye ndụ gị. Ọ ga-amasị anyị ka ime ka anyị mata otu ozi a si metụta ndụ gị. Ọ ga-amasịkwa anyị ka ị gbasa ozi ya nke na-enye ndụ nye ndị ọzọ. Anyị ga-achọ ka ibinye aka ma kesaa ozi a, mmekwa ka anyị mata etu ozi a si metụta ndụ gị. Sonyekwara anyị na agba ya nke ga-adị echi. Chineke gozie gị.